Igbo bụ Igbo. Ọya dị na onye na-ekwu were ọnụ m mali m. Ọ na-atọ m ụtọ tata na igbe mmadụ amalụcha m ikwute maka akwa. Ọ bụrụ na adịte n'ebe ahụ mmadụ na-abụghị egosi ilu ike akwa ma ọ sị na onye nwa bụ agwa. O nwere ibe nsị ka m kwuo tata. O nwere ịma modo busy since. O nwegasịrị some videos m na-afụ. Ndị mmadụ na-atụkwalụ m some videos. My friends na-akpọ m sị m kere ibe na-eme nwa onye ọba na ịdọ mmiri kere ibe na-ekwu kere ibe na-eme nweziba n'ọkwọ n'ibe anyị metalụ na-eku maka na anyị nwere ekumeke ọdịbe anyị ọnụ kata ọpụa kwuo ụfọdụ ka ọ na-ekute m ụfọdụ ka ọ na-ekute njọ mana ibe m bịara tata bụ ka m mee ya ka m mee okwu nwa adreesị maka na ọ gbara nkịtị kwere ekwe. Ị na-aghọta ekwubu na maya apụta na maya alaza reply ndị mmadụ iwe ọsọ gụkwuo maka na ụdara chacha ya ama ya nche mana o nwere ibe menju wee sị mba ka m bịa tii nke ọnụ. Ị na-aghọta maka na my friends kpọọ m erigo nne so na ọ bụrụ na itiri ọnụ ọ dịka ụdị eji wee kwue ka o ji wee dị. In the 2022, o nwere onye a na-akpọ The Rock. Ọ sị na onye Imo steeti ka ọ bụ. Abịa bụ The Rock ka a na-akpọ ya. Ọ bịara be m tụrụ bịa sị m na ọ chọrọ ime travel, na ọ chọrọ ije obodo oyibo mana ọ chọrọ ọrụ ya bụ alụgharịa elu oke iwe ọbụna o tiri aka na-agarịa. Mweju akere ibe ijere iji ime n'obodo oyibo ọsị m ibe ọbụna ọ vụrụ ka o mebe. Nwesị akịkwa n'ibe ị na-alụ n'obodo a ọsị m for now na o nwere ibe ọ na-alụ. Ọ dịka ọ gwakwu nne ole ana n'ọchị ime travel n'ọchị ije obodo oyibo mana ọ chọrọ ka alụgharị ya ọrụ ya bụ alụgharị ya ka ọ na-enyere ya aka. Nwesị ya na ọma na ibe na-eme n'obodo oyibo bụ ọ bụ na imelọ biznes isoro na ndị na-apị bọtịn mana nwa ọgwụ mma arụ ọrụ ya nọ nnekwu ọgwụ ka ọ bụ na ya yuzuo dị ọgwụ na ọ bụ na o mee travel. Ị na-aghọta na ọgwụ a bụ ife na-abụ ka ọ na-arụ maka ndị na-azụ ahịa na-azụ nnukwu afịa. Nọ ya bụ ibubo nnekwu ọgwụ ka ọ bụ. Ibubo dube m lucha 2000. Ị na-aghọta ọgwụ dube m uri nne a na-agụrụ ọgwụ ọnụ na tipa bụbu ọgwụ dube m tipa ebusiri ya in the next 1 week. Ụdị ọsọ anyị nya jee ugboro 10 ma ugboro 20 onye ebupụrụ ọgwụ dube m 2 plot do ebe ọgwụ park. So na-agwa ya wee sị ya na ọgwụ nwa bụkwa o mee travel ka ọgwụ nwa ya alụba ọrụ maka na o nwere biznes ọ na-eme n'obodo a. Ọ sị no problem na o kwetara. O wee wepụta ego wee nye ndị visa fa gbagharịa visa. Ndị visa mara m ife men wee ruo tata visa ahụ apụtabeghị. Obodo oyibo jelozi ndị onwere ibe ọ na-alụ n'obodo a. Kedu ka onye nwere ibe ọ na-alụ ka ego ya esi wee na-abịa? Oluo 6 months after that 2022 oluo 6 months bịa sị m akwa na ife ọ na-afụ bụ ego nni na ọ ka bụ efụba nnekwu ego. Nwesị ya na ibe arụrụ ọgwụ bụ na ndị na ibe gbara mbụ niile eme travel niile eje travel niile ụmụ obodo ọkpọ ma mechetara ọzọ. Nwesị ya na ilu obodo ahụ ibe nlụrụ wa agazibe na-enwere ọgwụ a na-alụrụ ndị na outside country nwa ọgwụ a na-alụrụ ndị n'obodo a na ọ bụrụ ife eji alụ nke a ka eji alụ nke a kọwasịarịa nsị ya gotakwa ebunu ka egbuolu dị ọgwụ na dị ọgwụ ya alakwa alụrị ọrụ mana ya prepa aba ka o mee travel. Anyị kwesị okwe nna ya nwekwara ya ka nnọkọta last
ọkwa last 2 weeks na-anụ mkpọtụ na gate, mana ịma na mụ nọ n'ime temple, ebe m na-anọ n'ime temple do far na gate m, na-anụ noise. Asị na o nwere one guy na-enye nsogbu di a na-amụ na onwe one guy na-enye nsogbu, nwe onye gbara m afọ ya na onwe one guy na-enye nsogbu, mana fa nwere onye dị ife ahụ and nọ na-akọwa na ọbịa ga ebe a fọnụ before. Ị na-aghọta, emeri ya ọgwụ, asị ya na ife na ọ bụrụ na eche efu akwa n'ihi akwụ 10,000 naira ego ọjị na ego mma na akpara aka afụ akwa. The guy si na ọkwụkwa dị money ka ọnwa ife mmụbe m na-agba m. Ewesi oke nya naba Saturday eji afụ akwa n'ime compound ya ka ọ bịa. The guy si nọles na akwa ya eji aka ya si n'ime chamber pụta na gate bịa gwa ya the thing. Ị na-aghọta ibe m na-ekwu? Nọles na akwa ya si n'ime chamber pụta, ndị adụm busy n'ime ụmụbe nwesị a na iwe enwe adịrọ possible na ibe eme bụ ya na ba Friday Saturday ya bịa ebe ọ bụrụ na ya akwụnwụta 10,000 wee wụ akwa. The guy bido n'iru gate ahụ baba mba tụba the guy na-anọ na gate ọgụ, tụba ya challenge. The guy wee mee call wee kpọọ ndị security wee bịa wee sị ya kere ihe ị na-eme na be mmadụ na-anụ ọgụ, ọrịa ibe be mmadụ ifolo the rug the lose. So ọ na-eme ka ọnụ bụ ọgụ. Ndị security wee sị ebe ọ bụ na ọ bịara ebe n'ọgụ ka faje treat fọkọp ya, mana ma amalọ ife niile a na-eme o na after ka nwa be m bịa sị m wee kọtụ olu m ife niile a maka ndụ bizi n'ime adịgo m bizi n'ime. Before mmalị the guy apịago ya ịtarị mbụ ndị security. Ife mme bụ mgbe m pụtazi a na-akọrọ ndị tin wee sị mba si kpọgodo the guy ka m mara onye dị ife ahụ apịara ịtarị ahụ. O wee bụ na ọbago moto na chi ebe azụ, wee kpọọ ya, o wee bịa, ọ bịa nsị a kere ife bụ problem n'iru m ebe ahụ. The guy babakwa mba ahụ. So nsị a kọwalụ m onye bụ ka m mara onye bụ. Mgbe o ji kọwalụ m onye ọ bụ, o wee bụrụ 2 years ago and ọ bụrụzi ndị nọ na gate mgbe ahụ nọ na gate kịta. O nwere ozi ofu mkpụrụ mmadụ nọ na gate now nọbụ mgbe ahụ. Achụ ụmụ ndị agha achụ maka ife fa na-eme, so ọ ndị ọzọ nọkwa. So the guy baba mba nwesị ya na kịta na mfụ na mmụọ ya dụ high ya na ba emesie ka m kpọọ ya. Ọ sị na iwu bụ na-enye ego ata na iwu bụ na-enye nsị ego gị ka ị na-enye o. Ọkwa ịgwa m niile eme travel imezi travel kere ife bụ problem. Ọ sị m na onwe ezi 1 naira na agụụ na-agụ ya. Nsị a ngwa ya na ba ọ sị mba na-enye ego ata. Nsị a na o nwere ife imegide kịta bụ ka mụ na Hausa tụrụ okwu atata ya na ba na mmụọ ya dụ high. Ọ sị na oye eju wee gba m na onwe bụ ife ọ na-alụbụ bụ ife ọ kwụsị na oye ejigba m onye ọ bụ, na oye ejigba m na onwe bụ ife ya ife ọ nọ na ya bifo ọ kwụsị. Nsị a na o nwere ife ihe emenwu, na o nwegoro ife ihe eme na o ya emenwu nye na-aghọta na o nwee ife o ya eme oke ụdị ọ bụ na ọ na-aba mgbe onwe ife o ya eme ya mee. Ọ ife m gwara ya ọ nọ 2 days ntụtụrụ fonu m kpọọ the guy si ya nna kere ife bụ problem. Ọ sị na o jiri ọzọ ego na agụụ na-agụ ya. Nwesị oke ka ezi maka obodo oyibo ịgba niile eje. Ọ sị m na ndị ahụ na ọ ghọtara ife ndị ahụ ma eme na o jezi obodo oyibo wee na-agwa m na-apịa ya ịtarị. Nwesị ya na because of your stubbornness na ị kwesịrị ịbịa be mmadụ n'ụba ọgụ ka ebe na-anụziri ọgụ
and agwara gị gụ bie echi ị na-anụ ọgụ. Oke, ọ bụrụ na echefu m dade gụkwụọ 10,000. Ọ bụrụgodị na ịkwụọ 10,000 ahụ ịkọwara m onye bụ, enwekwara m ike inye the money back. Ife niile abụrụ ife ọgụ. After all, na mụ nọrọ onwe m ịbịa ka m gwọọ ọrụ ọgwụ. What of ọ bụkwa na ọgwụ aga aka nke ndị ọzọ si aga. Ọ bụrụ ijebe obodo oyibo now, onwere ka ọgwụ alapụ ịrụ ọrụ nọ maka na erigo ego because of visa ịgba, ị nwere ozi ego and onwere ife ị na-alụ, nya ka iji anụkasị maka na agụbago. Ị na-aghọta? So wee bụrụ ka the thing si wee mee, m wee kpọọ the guy na phone, m kpọọ ya na phone si ya ọ na-agba mkpụrụ mmiri, ọ sị m mba. Nsị a na obi m na-agwa m na onwe ife ọ na-eteki maka na agwa ọkpa be m ekwesịrị ọka ọkpa dị agwa. Ọ sị m na ọdụ sorry. Nsị a keribe bụ problem, ọ sị na o nwere ego nni. M wee si na my money gbarịa 500,000. Ọ sị na udo adịgo. Nya ka ọ nọkwa 4 days. Nna this guy kwa si m na ọka ya post m na ọka ya etin na net na ọka ya eme nke nwa tụrụ nkwụzuo ya 2.5 tụrụ nyekwuo ya extra 2 million. No if I spend the ribem, nsia no problem. Nsia no problem. Na menye. Nye the money. Man problem nye no nwa be mu. Just gbari the money. Ma se nwa be ya mere 2.5 ka ọ bụ 3 million. Imu ibe nje nyeri ego ahụ bụ maka na apịago ya etare. Iwe ọ na-asị na ọmụ site pịa ya etare jụọ na ya na ọfụma anya and ibe abụọ na ọ bụrụ ụdị a ka o ji wee mee ya pụta kwuo ya. Ị na-aghọta? So ịma na achọghị m ikwubo okwu a mana o nwere ibe mee nji chọọ ka m kwuo ya. Ibe nji weta almost 3 million na anya the guy bụ ajọzụ nchọ ka peace len. Ana m atụrụ mmadụ egwu ka onye bụkwanụ isi na maka na ọgụ mee nji wee kwụ ụgwọ. Ị na-aghọta? Na ekwubo onye mee nji wee kwụ ụgwọ, o nwewa nga a na-akpọ Paul Ezike. Nya bụ ụzọ post da video. Nya bụ onye mfu da video na post ya. Ọ dị guy sị m akwa na that guy nwee ife obu n'obi na m were ego ahụ nye that guy, m were ya asị taya moto nchenji na moto. Nya mee nji were that money nye the guy. Mana already mụ ekwugo m na mụ ya nye the guy the money maka ịtarị apịa ya. Mana ọ bụrụ na okwu a nwekwa ike gaba, ọ mara na video na evidio ebe ahụ ọ nọ maka na enwe CCTV kamera ka ụnụ fụ dịka ya mmadụ bịara ebe gị n'bọọgụ baba mba ya na-emekasị ọ na-ebi ifolo onye nọ na gate ife ọ gwa ime. Onwere mgbe mụ na o ji wee kọ, onwere mgbe mụ na onwere efukwuru m anya ife niile a na-eme mụ na wafube face to face since 2 years and so na ana m afụta ibe abụọ asị set up and the ọdụ go ndị na-akwere ya ọkụ. Mana o nwere onye na-atụ egwu, ntị adọrọkwọ ofu mkpụrụ ntị adọrọkwọ. So na ya ka m ji wee sị ka m bịa ka m bupụta this case. Ị na-aghọta? Ka m kọwalụ so my friend na mụ maka na nwere ndị ala mana all my friends ka m just and with my followers ka m kọwalụ for ife men. Ife nwa abụrọkwa ife men nya, ọ bụrọkwa ife men nwanne nya ahụ. Ife nwa bụ ife mere ebe last 3 years 2 years ago. Iwe anwa mere. Ị na-aghọta? O nwere dibịa ya bụ ọ bụrụ onye nye ụda money. Mana ibe nji nye ụdị money bụ n'afọ na aga ụdọ na-arụ. And from now to 6 months, ị gaghị maka na o nwere ibe ihe eji ya wee mepụtanwu. Ị gaghị ya agwụkwa. Ọ bụrụ inyewe ego bụ the problem.
ọ bụrụ na ị bịa ka mụọ dansị ma akwa na n'ọgwọ ngwa ya ka egwu na visa na-emerụ anyị achọ onye eme visa a na-emerụ ndị mmadụ visa agba dujefe obodo oyibo ike amụọ dan ọ bụ ife anyị na-abụrọ mba a na-anọkasị na-emekasị a na-aja n'iwe na-emekasị so ka mụọ dan ị na-aghọta afụsịkwa m voice note ọpọ na mụ nyesi ụtọ amụ 3 million afụsịkwa m voice note the guy na-agba onwe my friend sendere m voice note wee sị na ibe mma enyekwu ya bụ 10 million for assault after ka nyesi ya 3 million naira a menyekwu ya 10 million for assault ịbụrụ na the business na-eklik n'ọdụ ka ọ ga-achọ iji m wee jee obodo oyibo mara ịkọ aka na tikwa bụ aja na mụ na ọ ya arụ power private ka m kwuo one love.